Ehe, Oga Dimis, chere, chere, chere ka m jụọ gị. Ụmụ ejima na-abụ, ee, ọkwa ihe a na-akpọ ha awụ ndị amụkọrọ ọnụ? Ụmụ ejima na-abụ na ihe a na-akpọ fa ndị amụkọ ọnụ? Ee. Ah, ah. Ke ka fa si wuzie ndị amụkọrọ ọnụ? Kezi amụ amụ nwere ọnụ, ee, mana amụ adịghị ekwu n'okwu. Ka ife fa mere amụ ya ejikọfa ọnụ? Mba, Oga Dimis, ghọta, asị m ụmụ ejima, ọkwa ndị amụkọrọ ọnụ, nya amụkọrọ ha ọnụ. Ke ka esi ma na amụkọ mmadụ ọnụ kwanụ? Nna, ee, ka ụda ajụ ịdị na-ajụdị m sometimes. Ke ka amụ sizi akọ mmadụ ọnụ? Okay, ngwa, ka m jụọ gị, ka ihe a na-akpọzi ụmụ ejima? Ụmụ ejima wụ ndị amụkọtara ọnụ. Ee, e, ọ bụrụ ndị amụkọtara ọnụ, ọ ka wụkwa ofu amụ a na-akọfe ọnụ. Ụmụ ejima wụ ndị amụrụ mụkwa ya, amụa nwa, amụkwa, amụkwasịkwa nwa n'elu. Ee, ka ihe a na-akpọkọta, kpọkọtazie ya ọnụ? Ejima nụnụ. Ee, mana amụkọ ha ọnụ. Amụ akọrọ nna, ee, ifunugo ebe amụ kwuru okwu? Ka ebe ha mere amụ ya eji amụ ọsịfa dị ya nsị. Ngwa, ka ihe a na-akpọ ndị amụkọ ọnụ n'ala Igbo? Ọ nwere ndị amụkọ amụ akwa m o nwezikwa ike ọnwa obodo amụ na-ekwu okwu, mana n'ala Igbo afụnụbeghị m ebe amụ mepe ọnụ kọọ mmadụ ọnụ, unless kwa ma onwe n'obodo ugwu amụrụ m onye. Oga Dimis, ịmalị ya. Bye bye. Nke na m amalị ya. Ngwa nna, ee, amụkọ mmadụ ọnụ, nke nke na amụkọ mmadụ ọnụ. Oga Dimis, ụmụ ejima, ihe a na-akpọ ha awụ ndị amụkọrọ ọnụ, amụkọrọ ha ọnụ. Amụkọ ọnụ na afa aje mara ife fa ya eme na.